Obokwe cheche nketa isi mlo nwere ejete evangelist when and mad na bia. Speaker mpana anyị kwala he zibozo on the mother. Praise the Lord. Hallelujah. Dalo no ụmụnne m. Welcome. Yes, onye amụma abịakwa n'ọzọ. Anyị na-abịa ịgwa mmadụ maka gịnị ụzọ enigwe. Maka ụfọdụ na-eme afọ ụfọdụ ndị na-esi Igbo. Brother, let me shock you. Ebido m sobe Igbo mgbe m nọ na primary 2. Ma Colorado ma Laudo nwere nke osele. Ịma na onye mbụ ọfụma. Mgbe m nọ primary 2. Ka m bido sobe Igbo, ka m bido sobe anwụrụ, ka m bido sobe goof. Ị na n'ife na-ekwu? Mana eseche emefu na onwe lulu dunia. Onwe ekwu lulu dunia. Iseche ni gị Igbo sechi Igbo chezo onwe ebe isele Igbo. Nata n'ụlọ ruo n'ụlọ chọba onwe ya achọ. Omego onye amụma. Omego m. Omego onye amụma. Ọ bụrụ na omenụrụ ịma na ike bidoro sebe Igbo. Ike bidoro. Since primary 2 ka m bido sebe Igbo. Mana eseche m ya anwụcha m ya ọ bụ na Igbo na-efu ome na arụ mmadụ ihe mma abụbụ wilderness. Ọbịa ya ka. Ọbịa ka mma abụ. Ọbịa mma abụọkwa ọbịa nkịtị na ọbịa nke a na-asị eke nwe ọbịa. Ọbịa eke na-anọ n'ime ya. Ịkpa ka mma abụ. Wilderness ka mma abụ. Aka m agbago mgbọrọgwụ dị egwu mana emeche m ife afụ na onwe lulu dunia. Onwere lulu dunia. Ka mgbe m bili ndụ mmanya ebido nwụwa biya mgbe m nọ primary 3. Am I communicating? Am I communicating? Ịma onye mbụ ọfụma. Evangelist ịma onye mbụ ọfụma. Mgbe m nọ primary 2 ka m bido nwụba mmanya. Mgbe m nọ primary 2 ka m bido nwụwa kaikai. Mgbe m nọ primary 2 ka m bido nwụwa biya mana anwụcha m ya ọ na-aga mgbe ụfọdụ ibe m njebe break nọ na class instead of inye ya na mpụ ebe a na-eme ihe nje nwụba mmanya ibe m na-agụ akwụkwọ ibe m na-eme revision ibe m na-eme ihe ndị ọzọ nọrọ na-eme gịnị si na nna aṅụ mmanya nwụcha mmanya apalụ m na baro na-ana apalụ m na baro na-ana apalụ m na baro na-ana ibe m baro a na-apa m ọbọkwa baro nkịtị ọbọkwa baro ndị dị ka ezigbo baro nọ ndị na-adị ka hand trowel nọ ndị na-adị ka headpan nọ ndị na-adị ka sasa ndị sabala asaba onye ka nna agwa ndị mmadụ so ye n'ihe nọ anwụgo m mmanya nwa ya lakara nwụcha anyị bụla gịnị Am I communicating? Ka mgbe m na-ezu ori ife na-ezu chaka before the invention of ihe akpọrọ gun ka ọ bụ egbe ife njeji ori bụ ọla ife njeji ori bụ okwute nsala na iweta ika na-ene m anya ife ya nụ n'ise tee iweta ihe anwa niile ị na ihe na-ekwu mgbe m na-ezu ori onye budeli mgbe m na-ezu ori koro onye wanini mgbe m na-ezu ori koro onye budeli ana m akwụ na express na-eme ihe ọ bụla otu nsi wee chọọ na-eme otu ọbụla wetu nzuzo o nwere vigilante na-atụ egwu o nwere amị na-atụ egwu ndị amị na-agbara m ọsọ ndị polisi na-agbara m ọsọ ma na-emecha eme ya am I communicating? Am I communicating? Am I communicating? Am I communicating? O nwere ebe m na-ezu ebe a na-ezu ori ma nara eje ọsọ ya bụrụ plaza ọsọ ya bụrụ market ma na-ezuche emefu gịnị n'onwe lulu dunia. Praise the Lord. Hallelujah. Ọnya mgbe m ji wee nata ọkpụkpọ oku ife mgbe nnụ nwaanyị na ịma ka nsi eti nwunye m ife ịma ka nsi amụ ya ọla ịma ka nsi amụ ya chakachaka ịma ka nsi atụ ya dọda ịma ka nsi eme ya smackdown ma na-emeche m wee nata ọkpụkpọ oku dịka onye amụma nata ọkpụkpọ oku dịka onye ụkọchukwu nata ọkpụkpọ oku dịka onye eze nwunye m kpasugo n'ime iwe. Praise the Lord. Hallelujah. Kita ọkpasuo m iwe sọsọ ọla na-abụ m ọrịa nọ mma amụ ya gbaa okwu ezi ọzọ mgbe ya nkịtị maka ndị ọdụ mmụ iti mmadụ anya anyị bụ ma ọrịa ịtọ mme gịnị mgbe ya nkịtị maka ụmụ nwaanyị bụ n'ọnụ ka ike ha dị maka gịnị na m anatago okpukpe oku onye meketa onwere ihe mụ na mmadụ imekekọta dị onwere ihe mụ na mmadụ imekekọta gị dị onye anwa kpasuo m iwe mwe iwe onwere ihe m meketara na mmadụ akpasuo m iwe mgbe gịnị mwe iwe anaghị m ewe iwe abụrụ m onye iwe ọkụ maka gịnị icheta ọkpụkpọ oku mere m ọdụgo m ka onye ekere agbụ adịgo m ka onye akechiri ekechi maka gịnị n'ihi nnukwu ọkụkụ nke eme gịnị n'ihi nnukwu ọkpụkpọ oku nke eme gịnị n'ihi nnukwu ọzụzụ nke emere gịnị nke e nyere m. Praise the Lord. Hallelujah. Am I communicating? Yes. So ana m agwa mmadụ okwu today. Ana m agwa mmadụ okwu today. Ana m ekwu okwu today dịka onye amụma. Ana m ekwu okwu today dịka onye ụkọchukwu. Ana m ekwu okwu today dịka onye eze. Ana m ekwu okwu today ekwubie m okwu n'isi gị onwe nke na-afịa ga-arụ bịaba na my ministry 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 ebee ka ị na-eje ebee ka ị na-eje ebee ka ị na-eje trela niile ị na-akwadokwa n'igwe ọ bụrụ ịpaghalị koku ọ bụrụ ịpaghalị koku ị na-agbado n'igwe ọ bụrụ ịpaghalị Camry ị na-akwadokwa n'igwe ọ bụrụ ime nke abụrụ m onye na-achọ okwu anara m achọ mmadụ okwu anara m achọ ikwu na ibe okwu anara m achọ mmadụ okwu ihe m nọ na ya bụ gịnị papa likekedede ejebe m
ejebemu njemenigwe yes power evangelist na-abịakwa chalụ moto n'ụzọ maka trela alịa ya enu chalụ moto n'ụzọ trela ya alịkwa gị enu trela ya alịkwa n'elu chakwa n'ụzọ ịnwụkwa amakwa m ebe ị na-eje adagbe ekwede gọta ọ dịkwa ka onye ala na-abịa ka anyị chalụ onye ala n'ụzọ yes asị na awọ ka eji agbara onwe ọsọ awọ keda ana m agwa onye ala m meliala power yes ọ dị ka ọmụ ka ọ bụ gbaba ọsọ yes power na nwado obodo mmadụ nọ ya nketa atụọ m n'anya chogodi buke n'ibe dele ebe a bonjour Togo ka anyị na onye ọma hey ọ bụ na anyị ọfisa na chi mara ka ị ma atakwana ego wee na-achị ebe azụ Togo onye ya nata ego ka iji ọkpa wee jee eche m na isi na esatụrụ m na-asị onye ya nata ego mmadụ ịnị dịrị ego anyị na mve man of war mụ na ya nwere akụkọ onye amụ inyere m ego va ndogapụ ịwụ n'anya na Togo ka ihe dị m apa ndogapụ na Togo ịdị m akpara Togo nala ebe ọ dị nye m ego ma anyị kpara akpa mụ na enwe problem hewo ọbadụ mmadụ zeze sumasị ekele letil bịa nye m ego anyị ịka mmadụ asụchara m amara asụ ya nye m ego m iwe omini bụ na mmedo ya ama apa zelezuru mụ na enwe problem